Igbo ndị ọma unu asala chi. Asị m nke onye chiri ya zere. O ji ngaji eri ocheta onye ji aka. Na nketa bụ Tuesday Orie abalị 16 n'ime ọnwa Maachị 2021. Aha m bụ Chinonso Ugorji. Anya wụchala ozi wetere gị akwa akụkọ nketa ya na Igbo Ezukoo n'ọkwa n'ebe ahụ mana ege anyị ntị. Ugorji Igbo ji makwa akụkọ Tribune ebe anyị hụrụ isiokwu ndị a. Ọwashio enweghị nwatakịrị ọbụla a tọrọ n'ụlọ akwụkwọ Akara steeti Kaduna. Ọ bụ naanị ndị nkụzi atọ ka dọkpụrụ n'ike ya ka gọọmenti na-ekwu. Maka atụmatụ iwu kama 2020 otu ka akpọpụrụ ọchịchị etiti n'ụlọ ikpe. Ugbumo ihe karịrị ndị ụmụafọ Naịjirịa 23 enweghị ọrụ dịka oge anamachọ ọrụ bụzi pasentị 33 na ụma atọ ya ka ụlọ National Bureau of Statistics na-ekwu. Ikpeazụ na Tribune ka anyị hụrụ nke a. COVID-19 ọgwụ mgbochi AstraZeneca dị mma n'ahụ ya ka Shonwolu nyeghachiri ụmụafọ Lagos mmasị obi ike ka anyị hụchara na Tribune n'ụtụtụ a. Na Premium Times ka anyị hụrụ ndị a. Mba France, Germany, Italy na ndị ọzọ akwụsịtụla iji ọgwụ mgbochi AstraZeneca eme ihe. Ndị ọkpa egbe atọrọla ndị nkụzi atọ na mwakpo ha mere n'ụlọ akwụkwọ Rema dị na Kaduna. Ịga n'ihu na Premium Times ka anyị hụrụ akụkọ ndị a. Okonjo Iweala akọwala ntinye oke Buhari nyere mmeri o nwetara maka ọkwa onye ndu otu azụmahịa mba ụwa. Ndị ọkpa egbe atọrọla ụmụ akwụkwọ mahadum abụọ na steeti Ogun. Ikpeazụ na Premium Times ka anyị hụrụ ndị a. Maka ntọrọ mmadụ ikwe ego mgbapụta ga-eweta mbibi ga n'otu aka ya ka Atiku na-ekwu ka anyị chọrọ na Premium Times n'ụtụtụ a. Kpọmkwem na The Sun ka anyị hụrụ akụkọ ndị ahụ. Ọnọdụ enweghị nchekwa agaghị ebi ruo kwa mgbe a ga-akwụsị ịṅụ ọgwụ ike aghara aghara ya ka Marwa na-agwa ndị agha. Ụlọ ọba ego ukwu ala anyị ji ego mgbazinye ọrụ ugbo egwu ndọrọndọrọ ọchịchị ya ka Wike na-ekwu. Na steeti Edo, Obaseki, Shuaibu, ndị ndu okpukperechi, ndị ndu ọdịnala agbaala ọgwụ mgbochi nje okoro nke ha n'otu n'otu. Na steeti Ondo, akụredoledola ndị kọmishọna nọ n'iyi ọrụ. Ikpeazụ na The Sun ka anyị hụrụ nke a n'ụtụtụ a. Ụmụ mmadụ achịla wagide ụlọ nzukọ omeiwu steeti Enugu n'ihi atụmatụ iwu ikwu ndị gọvanọ pụrụ apụ ụgwọ ndị nọ ezumike nka ọrụ ya ka hụrụ na The Sun n'ụtụtụ a. Na The Nations ka anyị hụrụ akụkọ ndị kọrọ si ikikere ọchịchị kwesịrị ịgafe na mpaghara ndịda ala anyị n'afọ 2023 ya ka Ndume na-ekwu. Oge eruola mgbe unu ga-anọ n'isi mmiri ya ka Lawanụ na-agwa mpaghara South East. Onye isi ndị agha ala anyị agwụla ndị otu ya ka ha gwugwee ndị otu Boko Haram. Ndị ọkpa egbe egbuola onye uwe ojii tinyekwara mmadụ 8 ndị ọzọ na steeti Ọshụn, Ekiti na Bauchi. N'ịga n'ihu na The Nations ka anyị hụrụ akụkọ ndị a. Ndị gọvanọ ga-ezute n'ụbọchị Wenezdee iji kpaa banyere ego enyemaka mmanụ nakwa ihe ndị ọzọ. Ikpeazụ na The Nations ka anyị hụrụ nke a. Ọnwụ gịnị igbu ọchụ na oke mbibi ọ na-ahụta n'ala anyị apụọla n'egwu ya ka ndị okenye mgbago ugwu na-ekwu. Ka anyị hụchara The Nations n'ụtụtụ a. Kpọmkwem na Daily Post ka anyị hụrụ akụkọ ndị a. Anyị kwuru ndị na-aga n'ime mmụọ na ndị nche ogbe nde narị 40 iji gwa megide ndị ọkpa egbe ya ka ọchịchị kansụl Shioro nke steeti Niger na-ekwu. Ọgwụ mgbochi nje okoro ga-agbakwa ike ọjọọ n'ahụ ya ka Prọfesọ Ayodele na-adọ Buhari n'ụmụafọ Naịjirịa aka na ntị. Ọchịchị steeti ka na-anwụchiela ndị arịrịọ na ndị ala majiri ọnụọgụ ha dị 200 gburugburu steeti ahụ. Ịga n'ihu na Daily Post ka anyị hụrụ ndị a. Na-ele asasị otu panelụ nyocha steeti Enugu enyefela gọọmenti ihe ndekọ ya dịka ugwu anyị kwere nkwa ilebara ya anya n'egbughị oge.
n'ihi ngagharị iwe otu ndọrọndọrọ chi AAC akpọọla oku ka nwuche Sowore kwuo na ọ bụ onye amapụrụ n'iwu n'otu ahụ. Ndị gọvanọ ga-enwe ọgbakọ ọdụrụkọ n'ihi ego enyemaka mmanụ na ọgwụ mgbochi nje okoro. N'ikpeazụ na Daily Post ka anyị hụrụ nke a maka onyinye nkwanye ugwu Grammy Awards. Ndị ntorobịa Naijiria bụ onyinye dara oke ọnụ ahịa ala anyị nwere ya ka APC na-ekwu. Ya ka nchara Daily Post n'ụtụtụ taa. Ịgafe ugbu a na Vanguard ka anyị hụrụ akụkọ ndị a. Gekwanụ ntị. Mpaghara ndịda Naijiria enweghịkwa ala maka ndị na-achị n'amaghụ ya ka IPOB na Mazọbụ na-ekwu. Maka ntuli aka elu Anambra ọ bụ ihe dị oke mkpa ịgbanwe Abga na Obianọ n'otu mgbe ya ka John Bosco na-ekwu. Ebe ọtụtụ ndị mmadụ na-efu efu dịka ndị otu Boko Haram weghachiri kansụl Moba na steeti Borno ọzọ. N'ịga n'ihu na Vanguard ka anyị hụrụ ndị a Atiku agbala ụlọ ikpe ka ha kechapụ akwụkwọ agbara megide ya bụ nke na-achọ ka a machie ya ịzọ ọkwa onye isi ala. Ikpeazụ na Vanguard ka anyị hụrụ ndị a mmadụ 8,000 agbaala ọgwụ mgbochi nje okoro n'ime steeti 35 nwere n'ala anyị belụsọ steeti Kogi ya ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. N'ikpeazụ ka anyị ji akwa akọ Christian Light bịa n'ụtụtụ taa ebe anyị hụrụ isiokwu ndị a ihe Naijiria chọrọ bụ Jizọs Kraịst ọ bụghị ọgwụ mgbochi nje okoro ya ka otu onye pastọ na-agwa ọchịchị etiti. N'ikpeazụ na Christian Light ka anyị hụrụ nke a n'ihi esemokwu ọkọrọcha na ụzọ dị mma unu ebu ma n'okwu ndị Igbo n'isi kwụsị ndị na-etinye ọnụ n'ihe gbasara ndị Igbo ya ka ọhaneze ndị Igbo na-agwa ndị mgbago ugwu ala anyị. Ya ka ahụ na Christian Light n'ụtụtụ taa akwụkwọ n'ebe aka ga-awụsọ na nke taa na-akwa akọ ndị bịara aha n'ụtụtụ taa n'ihe omenye bụ n'akwụkwọ akụkọ n'oge na-adịghị anya ndị ọma anyị ga-emekụ na ọmarịsịkwa ga-eleba anyị na nke taa n'ihe omenye bụ Igbo Ezukoo nọrọkwa n'ebe ahụ na-ege ntị. Chinonso Ugorji ka bụkwa aha m na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Darlin FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akiewu Chassis nwanne osheshi yo gị mapụlanụ Darlin 107.3 FM Darlin FM redio Ọhaneze. Ọhaneze ndị ọma ekelekwa m n'ọzọ anyị ọtara ihe ọma anyị bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ọ dị mana nke taa ka ga-eleba ihe banyere ụgwọ ọnwa ndị ọrụ obodo na steeti Imo. Ọ bụrụ ma ga-ele anya kemgbe ọtụtụ oge ka ndị ọrụ obodo steeti Imo na-anọ enye mkpesa n'ogo dị iche iche akwụbanye ụgwọ ọnwa atọ akwụbanye ụgwọ ọnwa anọ ụgwọ ọnwa isii ụgwọ ọnwa asaa ụgwọ ọnwa asatọ ụfọdụ ndị lara ezumike nkọra na-etikwa mkpu nke ha n'otu n'otu ebe gọọmenti na-abịa ha pụtakwuo si anyị akwụọla ndị ọrụ obodo ụgwọ ọnwa ha nke ha na-ekwu ugbu a achem na nke a bụ eziokwu. Ụfọdụ na-ekwu na a na-akwụ ha ụgwọ ọnwa ịgaramịgha ọbụ ụfọdụ na-ekwu na anaghị akwụ ha ụgwọ ọnwa cha. Ọ dị mana ka ọ dị ugbu a aka na-achị steeti Imo His Excellency Distinguished Senator Hope Ọdịdịka Ụzọdịmma ya bụ ọnwa oyoko ọ na-ekwusio na onye ọbụla na-enye mkpesa banyere akwụghị ụgwọ ọnwa bụ onye wayo ma ọ bụkwa na onye ọgbara uru agbaghị ọghọm ya bụ onye ruru ụgwọ ọnwa arụghị ọrụ ịmana ihe ọ bụ ghost worker. Ọ dị mma gọvanọ kwuru nke a n'ụbọchị Mọnde ya bụ ụnyaahụ n'oge ọ na-agbanịta akụkọ okwu dịka otu akụkụ ihe omume a haziri iji cheta otu afọ ọchịchị ya gbarala na steeti Imo. Dịka gọvanọ siri kwuo ka m kwuo ya nnọọ otu siri dewe ọnụ kwuo ya ọ sị na ọchịchị dị ugbu a akwụchala ndị ọrụ obodo niile nwere na steeti a ụgwọ ọnwa ha. Ndị ahụ na-enye mkpesa banyere anataghị ụgwọ ọnwa bụ ndị ekperima ma ọ bụkwanụ ndị oriri ụgwọ ọnwa arụghị ọrụ. Ana m ama onye ọbụla bụ onye ọrụ obodo na steeti Imo aka n'ihu bụ onye na-anatabeghị ụgwọ ọnwa ya ka o were akwụkwọ ejiri were ya n'ọrụ bịa n'obi ọchịchị Imo ka anyị kwụọ ya ụgwọ ozugbo. Nke ahụ bụ okwu ọnụ gọvanọ. Ọ dị mma dịka o siri kwuo ndị niile bụ ndị ọrụ obodo n'ezie anatachala ụgwọ ọnwa ha na steeti Imo. Ya mere ka ọ dị ugbu a ana m ajụ kedu ihe i chere banyere okwu a gọvanọ kwuru ebe kemgbe oge ka ụfọdụ ndị na-anọ nnọọ na-eti ọpịa ọkọ lekwa anya natabeghị ụgwọ ọnwa anyị o aka ji anyị ụgwọ ọnwa isii aka ji anyị ụgwọ ọnwa anọ aka ji anyị ụgwọ ọnwa atọ aka ji anyị ụgwọ ọnwa abụọ
ana m ajụzi ọ bụ ole ndị ka ndị a na-arụrụ ọrụ enwere ala ha ji dị iche ndị a na-achịrị efi ka ọbụkwa steeti Imo ka ndị a na-arụrụ ọrụ n'eziokwu dịka gọvanọ siri kwuo ọ sị na onye ọbụla na-enye mkpesa banyere akwụghị ụgwọ ọnwa bụ onye ekpere ma ọ bụ onye oriri ụgwọ ọnwa arụghị ọrụ ya bụ ọgbara uru agbaghị ọghọm ya mere anyị na-ajụ taa gịnị ka ị chere banyere okwu a His Excellency kwuru dịka ọ sịrị na akwụchala onye obodo niile nọ na steeti Imo ụgwọ ọnwa ha ruo n'isi rukwa n'ụbọchị taa ya mere anyị na-ajụ kedu ihe ị chere banyere okwu a gọvanọ kwuru ndị obodo steeti Imo ngwa na osetie oge ruo kpọọ na anyị ugbu a gwa anyị okwu ọ bụ eziokwu na akwụchala ụnụ ụgwọ ọnwa ụnụ ka ọ bụ na enwere ebe ụfọdụrụ ịbụrụ na ị bụ onye ọrụ obodo n'ezie ihe bụ ohere dịrị gị jikpọ anyị ugbu a doo anyị anya n'eziokwu ma ihe a gọvanọ gwara anyị ọ bụ ka o siri dịrị n'ihi na anyị ma ndị na-achị achị anyị maara ha nke ọma dịka ndị na-ekwu eziokwu oge niile ya mere anyị na-ajụ gị ugbu a kedu ihe i chere banyere okwu a gọvanọ Uzodimma kwuru na akwụchala ndị ọrụ obodo nye nwere na steeti Imo ụgwọ ha ruo n'isi gịnị ka i chere gị nwa onye ọrụ obodo ịnatala nke gị ka nwere nke ọ fọdụrụ gwa anyị okwu ugbu a gọvanọ na-ege ntị ndị osachi na-egekwa ntị n'otu aka ahụ gbaa na ekwentị anyị bụ 08150501073 ọzọ 08150501073 maọbụ n'akara Facebook anyị bụ Darling FM Owerri iru n'ebe anyị ga-ahụ ya ka o si akpọtụ ka ọ dị ugbu a n'ihe omume anyị bụ Igbo Ezukoo debatara anyị ozi gị ebe ahụ anyị hụ ya anyị agwụta na-egbughị oge Chinonso Ugorji ka bụkwa aha m ọzọ 08150501073 maọbụ n'akara Facebook anyị bụ Darling FM Owerri. Ị bọọla chi? Alo. Ọ dị mmekpa anyị ga-agbanyụ redio gị no nke ahụ bụ iwu nke mbụ ịkpọ ha anyị biko gbatuo redio gị kpamkpam maọbụ ga-agbanyụ ya si n'ebe ahụ pụọ ka anyị ike n'oge nke ọma 08150501073 bụ akara ekwentị anyị. Bọọla chi? Ị bọọla chi eze lobo? Chukwu agọziela gị no ụwa mara gị mma ma gị nwakwa ya gachie onye eze lobo nwafọ Chukwu ọmụpụ ofechezi mmiri m akpọga Chinonso Ugorji eze lobo akwụkwọ nsọ anyị na-agụ mere ka anyị mata ọtụ onye ọbụla chọrọ amamihe ya jụọ Chineke ya onye na-enye amamihe nke nwa mmadụ Jehova mere ka anyị mara na ọnwụ gịnị ihe iberibe nyere ya nwawu Chineke kere eluigwe n'ụwa gọvanọ anyị ma-apụta ka o jee chọtụ amamihe site n'aka Chineke dịka otu gọvanọ anyị ji ekwu eziokwu akpaghị agwa ọ na-egosi na ọ chịtara ogosi na amamihe nke Jehova kọrịa ihe m na-ekwu okwu ọgịnị ebe ọ sị na ndị ọrụ bekee onye na-abụbeghị okwu ahụ dịka osu ọka ekwenye maka ndị penshọnas ndị nke nwụcharalanụ ndị nke ahụ ọkwa gold penshọnas gọvanọ anyị rụgharị echiche lee ndị a mara otu ọ ga-eji wee lee ndị a kwụsịcha akwụkwọ nwa ha Imo steeti nwoke n'ike na-aga n'iru anya na-ahụ n'otu o ji arụga n'okporo ụzọ ọ balịga mana aga n'ụgwọ ọnwa onye gbakere n'ọrịa nwe ya nwụọ gbakere n'ọrịa onye meziri okporo ụzọ agụghị egusi aka agbakele ha Chinonso si gọvanọ chigharịa ma bịa amamihe nke isi n'aka Jehova abịa ọ bụ ka ọ ha nọ n'ọtụtụ ụwa mara gị mma eze lobo ụnyaahụ n'oge akụkọ ụwa ka anyị kọrọ ya na gọvanọ kwukwara na enwere ndị ekperima ndị ọgbara agbaghọm na-aga anara ụgwọ ọnwa ndị lara ezumike nkọrụ na steeti Imo na-akpọ onwe ha ndị lara ezumike nkọrụ n'ezie mana abịa n'eziokwu na ndị a bụ ndị ọgbarụrụ agbaghọm ha bụ ndị ekperima na-esi n'azụ ga nara ụgwọ ọnwa ndị alara ezumike nkọrụ na-ekwu na ọ bụ ha nwa n'onwe ha ya mere ọ na-ekwu na ukwu nrụrụ aka dị otu a na o hiela mkpụmkpụ na ụrụ obodo steeti Imo ụnyaahụ ka o kwuru nke ahụ 08150501073 bụ akara ekwentị anyị. Ị bọọla chi? ike dị ọha mma ya gaziere gị Chief Bright ndewo ụwarịrị gị mma Chief maka ndị na-ama onye nwụ aha nwụ Chief Bright Agụ ama m echekwa n'ọhabere London nọ n'ụbọchị na-akpụ okwu akpụ n'ọnụ n'ụtụtụ a ọnwụ ihe mwute na ọtụtụ ndị ọrụ bekee ebeela aka ọtụtụ ndị ọrụ bekee n'ọzụ n'ọnọdụ imetara ebere ma gọvanọ anyị na-ekwu na ya pụtara ndị ọrụ ụgwọ emeezi nke anyị ga-ewe ebe anyị na-ahụ na mụ onwe m abụ onye ọrụ bekee ma e nwere ndị ọrụ bekee gbara m gburugburu ndị na-ebe akwa na-akwụbeghị ụgwọ ọnwụ ihe mwute na onye ọrụ bekee m ama mbụ na ọ na-eriju afọ ihe ahụ mụ na ya na echi gara aga ọ nọ na-akọrọ m akụkọ ụmụ ya na-eji ha ahụ na-enwetaghị ego ọ ga-eji zụọ ọgwụ nye ha ma gọvanọ na-asa anyị na-akwụ ọrụ ụgwọ kedụkwanụ maka
ndị lara ezumike nka ndị ka na-atụ ebe aka ugbu a dịka gọvanọ ịgbaniga anyị ahụ n'ebe ị na-agbalị dịka onye kpụrụ ekpu mbụ kwuru ihe batara okporo ụzọ ọ sị na gị na-agbalị n'okporo ụzọ mana okporo ụzọ si azụ gawa ụbọchị na anyị rụbeghị ya ndị ọrụ bekee tụbeghị ụgwọ jee kpọọ ndị ọrụ bekee ụgwọ ọnwụtọ ha m n'ọnụ aha m Chief Bright Agụ ya gaziere gị esi na-ewere onye nke ịma kpọmkwem na agbata obi gị ebe a na-enye mkpesa oge niile na-akwụbeghị ụgwọ onye a bụ onye ọrụ obodo n'ezie dịka gọvanọ siri kwuo ọ sị na mara na ịbụ onye ọrụ obodo na-enwetabeghị ụgwọ nwa gị ruo n'oge a na gị chere akwụkwọ ejiri were gị n'ọrụ bịa n'obodo ọchịchị steeti Imo ka a kwụọ gị ụgwọ n'otu ntabi anya ị bụọla chi onye nke m udo dịkwara gị nụpụrụ akụ redio ka n'ụzọ ọfụma Chukwu gozie gị nụ nwanne m ọ na-arụ na ministri praịmarị ka ọ bụ sekọndịrị chere anụ nwanna chere praịmarị skuul ka ọ sekọndịrị ka nwunye gị ga-akụzi ọ na-arụ na praịmarị ka ọ bụ sekọndịrị nwanna praịmarị ọ dị mma ya gazie mgbirichi ọkwa ya ndị dịrị gị onye nke m ya gazie ọ dị mma onye nke ugbu a na-enye mkpesa na nwunye ya kwụbeghị ụgwọ ọnwa kemgbe ọnwa ole na ole ugbu a gọvanọ ihe a bụ mkpesa na-abịara gị ugbu a dịka ị kwuru na akwụchala ndị ọrụ obodo niile bụ ndezi ọrụ obodo na steeti mana akwụchana ha ụgwọ ọnwa onye nke ugbu na-enye mkpesa na akwụbeghị nwunye ya peni kamgbe ọnwa ole na ole ugbu a ya mere gọvanọ gbapụ ya ọsọ mara ihe a ga-eme banyere nke ahụ ọ bụ onye nkụzi n'ụlọ akwụkwọ praịmarị ị bụọla chi ndewo nwanne m ya gazienụ ọ dị mma ị gaa n'ihu mụ bụkwa onye ọrụ bekee kemgbe ọnwa atọ afọ gara aga kwụbeghị m ụgwọ ọnwa so ihe agọsịrị ekwubi ezigbote achị ka ọ na-achị kedu ebe ị na-arụ ana m awa bụ onye nkụzi praịmarị kwa praịmarị ọ dị mma Emeka o wee ezigbote onye ụgha ka ọ bụ ekwula nke ahụ na anyị nụ ekwula nke ahụ biko ekwula nke ahụ akpụla gọvanọ onye ụwa nke ahụ bụ mkparị nyere mmadụ ya biko Emeka bụ onye ọrụ nkụzi na praịmarị akwụbekwa ya ụgwọ kemgbe ọnwa atọ ka ọ nọ na-enye mkpesa ugbu a gọvanọ lebara ya anya dịka ikwuru akwụchala ndị ọrụ obodo ụgwọ ọnwa ha elekwe mkpesa ndị na-abịa n'ụtụtụ taa enwetala m mkpesa atọ kpọmkwem n'ụtụtụ taa n'ihe omume anyị ya biko gbapụ ya ọsọ gaa leta ndị a ị bụọla chi ndewenu kpọọ na redio gị aha m bụ Ambrose Amadi from Umuabuhaji ọ dị ma Ambrose gbapụ ya ọsọ nụ nwaanyị ndị ka otu eyi na-ekwu nwaanyị ma akwụbere ụgwọ ọnwa ya from March last year kedu ebe ọ na-arụ ọnwa onye nkụzi n'Ụmụapụ nkụzi praịmarị skuul ka sekọndịrị praịmarị skuul ọ dị mma kemgbe ọnwa Maachị afọ gara aga kwa ya akwụbeghị ụgwọ ọnwa ọ dị mma ya otu afọ ya na ọ dị mma gọvanọ ejimaka niile ege ntị n'Ụmụapụ kpọmkwem onye nkụzi praịmarị nke a bụ mkpesa ata na-enweta n'ụtụtụ taa ndị nkụzi atọ ndị praịmarị n'ogo praịmarị akwụbeghị ha ụgwọ ọnwa kemgbe ụfọdụ si kemgbe nwa atọ ụfọdụ si kemgbe otu afọ ụfọdụ si kemgbe ọnwa isii biko gọvanọ mara ihe ị ga-eme ọ dị m onye maka ewepụ n'aka ha galachita azụ n'oge na-adịghị anya n'ihe omume anyị bụ Igbo Ezukoo nketa na redio ha na eze Darlin 107.3 FM dịka m Chinonso Ugorji nọkwa n'ebe a imete gị mma na nketa ịlọchite azụ anyị aga n'ihu nọkwa n'ebe ahụ ma na-ege anyị ntị Huge wins from high odds all the way with the fastest payout. Take more of our winning advantages from your deserving bets on all sports. Because with winners bets, everyone can win. What about you? Visit our website on winnersbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. Winnersbet. Bets for every taste. 107.3 Darling FM. The People's Radio. Ichoro stonko dentro staso lanza maka from obowoge Aluminum profiles and foreign doors on me and yours are the man Other can just Nigeria Limited
game make up your mouth. You get price and your quality. Game make up your mind. Biana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles again, water collectors, aluminum profiles and accessories maka window na partitions again, stainless steel pipes na accessories maka staircase na handrails again, PVC ceilings, marble granite, udi ceramic tiles nile, foreign security mobile bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary wear. Ken Desmond gerenye makunyere dia nile no na quality no alate man. For Ken Desmond na 3D building materials and finishing plaza all na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri. Formula Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri. Mobile na Ken Desmond Plaza, 88 Aba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. See, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huber Street by Tedlo Road, Owerri. It's the place for electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Beliac and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huber Street by Tedlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Huber Street by Tedlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitch in time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. What's you, Ma? Because I go use one take soap the whites. They go use the other one take all the yamayama jams. But I didn't see any yamayama jams for here, Ma. They small well, but they did it. And now why I trust only hyper bleach to take you all of them, pata. Make all your white cloths they continue to be white and they kill all the virus and the yamayama jams. With the cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Wow, it's here. What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hand and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury building and accessories. Luxury Building and Accessories Limited. Ebola Butano Budanyo. Italian chip coated roof tiles. Italian roof tiles. It's a kuchenuno. Katara. Asuna di Borota. Unkebele Kasina Mirina Mumaya. We also can through Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Ranye. Already are looking up. Galaxy roof tiles. Get a luxury roof tiles by Feru. Opuya paper. Getting a tiles. Already Jimara Puriche. Otin Fake Nulo. Oti Yankaro. Okwakaya Baluya. Oti Hega Tapuya. All of our Congo. Get able to believe Bakaya. Opuno Kamu. Opuno Kamino. Okay, the Karo to 2%. Now we are very shingle. Bond. Classic. Shape. Roman. Milano. Visa. Slate. Containing just the teacher. Go ahead and Tario. I can open 50 years warranty. 070-40-333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Kwababa no no ike kote. Agadi mo wole a emene lu hesi na ala emene ala hesi na elu. Amadi nwanne m owu ni ni ọsọ
egbuola ha gị wayo mgbe chi nne m nke karịrị wayo ịhụna na ndị osochi egbu ndị ihe ọma na asọnsọ ebidokwele gwọgbuo ntịkịrị akị na akị na-eresi ndị mmadụ n'ọnụ akị ịhụna ọrụ ndị eji emegharịkpa kwesịrị ịbụ ọnụ mbanụ ọwụ sọ naanị ịbụ ọnụ ndị Consumer Protection Commission ejikerela ịnwụchi ndị niile na-akpọ ụdị arụ a kpụpụ ha n'ụlọ ikpe ma tụọkwa ha nga ebe ọ bụla ị hụrụ ndị na-agwọgbu ntịkịrị akị na akị na-eresi ndị mmadụ biko kpọrọ ọsọ gawa n'ụlọ ọrụ ndị Consumer Protection Commission na Area B ncherịta ihu Isopadek New Owerri ma ọ nwekwara ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 maọbụ 07068175981 maọbụkwa 08074932723 asịkwala na agwa ebe agwa ụgbara okpoko obodo ntị chiri ya ndị na-ewetara ụlọ ozi a bụ ndị Consumer Protection Commission Imo Steeti. Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. Easy. This only dey smile life right and center. Now wetin be the secret? My sister, you never hear of Obas Global Multipurpose Cooperative Society Limited? No. Obas Global na cooperative wey don stand up gidigba for Bayelsa on London we Owerri with correct package. Any money wey you save with Obas Global go give you 35% monthly and your capital go still dey intact till the day wey you wan collect am. Even sef, Obas Global dey help people pay school fees, give you loan to take start business and also 1 month certified forex training. Their head office dey for Bayelsa for opposite Telecom filling station near NIT Road, Etegwe, Yengwa. For Owerri, dem dey for Immaculate Plaza, last floor, opposite UBA, Wedra Road, Owerri. Oya, quick, call them for 0807-882-0488 or 0901-028-5285. Make you follow the enjoy. Their email na obasglobalmultipurposecorporate@gmail.com. Secure your future now with Obas Global. 107.3 Darling FM, the People's Radio. ọ dị mma onye ọma ihe ọma anyị bụ Igbo Ezukoo ka ị ga-ege ntị na nke taa dịka anyị na-atụle ihe banyere ụgwọ ọnwa ndị ọrụ obodo steeti Imo. aka na-achị steeti Imo nọrọ ụnyaahụ kwuo na onye ọrụ obodo steeti Imo ọbụla na-enwetabeghị ụgwọ ọnwa ya ka ọ dị ugbu a bụ onye ọgbara uru agbaghị ọghọm ma ọ bụkwa na onye ekpere ma ndị na-anara ụgwọ ọnwa ma ha rụghị ọrụ. Ya mere taa anyị na-ajụ gịnị ka ị chere banyere okwu a gọvanọ okwu dịka ụfọdụ ndị ọrụ obodo na-akpọla oku na-eti ọpịa ọkụ aka nri aka ekpe na-akwụbeghị ha ụgwọ ọnwa kemgbe ụfọdụ si ọnwa isii, ụfọdụ si ọnwa asaa, ụfọdụ si otu ọnwa, ụfọdụ si ọnwa abụọ, ụfọdụ si kemgbe otu afọ. Kedu ihe ị chere banyere okwu a gọvanọ kwuru? Ndị ọrụ obodo ọ dịkwara unu ịkpọ anyị gwa anyị ka o siri kwuru n'ebe ahụ unu ugbu a unu riela ụgwọ ọnwa unu ruo n'oge a dịka gọvanọ kwuru na onye ọbụla na-eribeghị ụgwọ ọnwa ya ruo n'oge dị ugbu a na onye achịrị akwụkwọ ejiri were ya n'ọrụ bịa kpọmkwem n'obi ọchịchị Imo ka ya kwụọ ya ụgwọ ọnwa na-egbughị oge. 08150501073 bụ akara ekwentị nwere iji kpọ anyị maọbụ n'akara Facebook anyị bụ Darling FM Owerri. Mana ka ọ dị ugbu a ka m gụpụta ozi ndị nke nwetara n'akara Facebook anyị. Nke si n'aka gị John Class Ifedi Ọhaneri. Isi m ụtụtụ ọma Chinonso, ụtụtụ ọma nwanne ya gaziere gị. Ọ dị ma Chief Bright Agụ isi dike dị ọha mma. N'aha gị bụ Chief Bright Agụ si Ọhabele London Obosima. Ị na-ajụ gịnị mere ejiri nwee oke igbu ọchụ n'ebe niile na Naịjirịa. Ị na-asị ka Chineke mere anyị ebere. Ọ dị mma ya gaziere gị Chief Bright Agụ maka ntụnye gị. Aja Ikotex eji m aka nwetara m aha gị ahụ. Esi m ụtụtụ ọma o. Ọ dị ma redio ya kpọnụ redio godes abụ na nwaanyị ji akpọ redio godes kpọna m redio god no. Ọ dị m isi na isi ala dị mma na-ekiri anyị n'ụtụtụ taa. Ọ dị mma na anyị arụ ezigbo ọrụ n'ebe ya gaziere gị nwanne m ụwa mara gị mma. Ụzọ tisi Tochukwu isi na anyị mara nke ọma na ndị egwu ndọrọ ndọrọ ọchịchị na-achụso akpa nke ha. Na-enwe onye ọbụla na-ekwu ihe ma banyere ndị na-achị achị maọbụ onye gọvanọ bụ onye na-erite uru site n'akpa gọọmenti ha. Ọ dị mma nke a bụ echiche obi gị Tochukwu. Ọ dị mma aha gị bụ Noble Smith. Isi m ụtụtụ ọma ya gaziere gị nna m ukwu. Na eziokwu bụ na ọchịchị anyị na-akwụ ụgwọ ọnwa ịgharamịgha bụ nke a kpọrọ stagger payment nke bụ na akwụ ndị aghara ndị na ị na-arụrụ obodo na ogo kansụl na steeti Imo na kemgbe ọnwa Maachị afọ gara aga
enwetabeghị shishi dịka ụgwọ ọnwa gị n'agbanyeghịkwa ọtụtụ nyocha emerela dịka inyepụ akwụkwọ dọkụmentị ejiri wee gị n'ọrụ ndị gụnyere akwụkwọ iwe n'ọrụ gị akara BVN gị nakwa akara ọba ego gị tinyekwara ihe ndekọ banyere etu i siri mefu ego na akpa ego gị mana kemgbe ahụ ruo n'oge a iji ole nne gị kọkọrọrọ m ị na-ekwu na Chineke na-ele o ya gaziere gị nọbụ Smith a na-atụ anya na n'oge na-adịghị anya gọọmenti ga-akwụ ụnụ ụgwọ ọnwa ụnụ na-egbughị oge Chijioke Zeneduru isi ụtụtụ ọma Chinonso na ụlọọrụ anyị na-akabụkwa ọ dị mma ka na ịkabụkwa otu igba n'ihe banyere ọrụ mgbasa ozi redio n'Owerri na gọvanọ kwesịrị biko ileba anya n'okwu a bụ akwụghị ndị ọrụ ụgwọ ọnwa ha n'otu dị mma n'ihi na ọtụtụ ndị ọrụ obodo steeti Imo bụ ndị na-akwụbeghị ụgwọ ọnwa ha kemgbe ọtụtụ oge ọ dị mma Chijioke Zeneduru ya gaziere gị maka ndebata maka ntụnye oke gị n'ụtụtụ saa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo ọ dị maka ekwentị anyị ka bụ 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri debata ozi gị ebe ahụ ya anya gụpụta ya na-egbughị oge ọbụla 08150501073 maọbụ Darlin FM Owerri. Ị bọọla chi? Ndewe no ime omejụa ya gazie achọrọ m ịgwa gọvanọ ka ọ bịaruo ụlọ ala mgbe onye ọchị nwere ike ịdịrị mmadụ ozi onye ahụ dịnyere ozi agaghị arụ onye ahụ ka esi ele anya ka ọ rụọ ya ihe nwere nke ya tinye na akpa ya ya gwa gọọmenti na ya arụchaa n'ụlọ a maka ahụ na mgbọtụta oge ndị na-atụrịga ala na ebe arụ ụzọ ha were ụzọ ọzọ ahụrụ arụ na na-ezi ụwa niile si ya na ihe abụ ụzọ ahụrụ ọkpụ ike okwu na anyị maara n'obodo Naijiria ihe nwere ndị na-arụ ọrụ ha na-eri ụgwọ mana ndị a na-arụ ọrụ kwanụ kwesịrị ka akwụọ ha ụgwọ na-eteteta ebe ọma anyị chetara e nwere orubere mmadụ a na-enye ya ma ọrụ ọrụ anyị chekwara ndị niile na-arụ ezumike nka na ha arụ ọrụ ha na ezumike nka na ọ bụrụ na steeti ụgwọ n'ọkwụ ụgwọ ọnwa ha ka ọ bụ maka a na-akwụ ụgwọ n'ọnwa so ka anya ruo gọọmenti ala ka ọ mara ma ndị oji nwere ozi ma ha rụkwara ya nke ọma ọdụ ọrụsidi akwụkwọ ya na ndị ahụ kwụcha ndị ụgha eche na o kwutere ya nke ọma ya ga-eru anya ala ya gaziri gị Imomeju na-ekwu na gọvanọ kwesịrị ịleda anya ala mara n'eziokwu ma ndị a anatachara ha ụgwọ ọnwa ha n'otu n'otu na ịkpọ ha ndị ọgbara agba ya ụgwọ m n'ozuzu oke abụghị nke dabara adaba na o kwesịrị ịleba anya n'eziokwu mara ma ndị a ndị ọrụ obodo steeti Imo nwetachala ha ụgwọ ọnwa ha ruo n'oge a tupu ya nwee ike na-ekwu okwu ahụ kwuru. Ndewo Imomeju. Ịbọlachi ndewenu abụ m pensioner aha gị kwa June anatabeghị ihe ọbụla. Aha gị kwanụ? Aha m Madam Josephine. Madam Josephine isi ebe? From Nderi. Ọ dị maka ebe ị nọrọ la ezumike nke ọrụ? Kedu ebe ị nọrọ la ezumike nke ọrụ? Akwa na Nderi anyị ebe a na ọba Nderi ebe a. Ọ bụ n'ụlọ akwụkwọ kpọmkwem? N'ụlọ akwụkwọ praịmarị. Ọ dị mma. Biko ana m ekele gọvanọ. Biko onye debe ọbọdọ ahụ protest ka etiri achị. Ihe nchike batacha ihe niile na o gburu na ya bata ha ihe gosima na nsogbu ndị anyị hụ ugbu a. Ọ dị mma. Ma ihe nchike kwa anyị biko ọdịgo so ụwa onye arụrụ ọrụ nke ọma pụọ. Ọ dị mma. Ihe nchike chukwu tụgharịa echiche ya ọghọta nke eziokwu. Ndewo nwaanyị ọma ndewenu. Ọ dị mma Josephine isi ọba Azụmbiri ọ na-ekwu na ya rụrụ ọrụ kpọmkwem na ọba Azụmbiri n'ụlọ akwụkwọ praịmarị ruo n'oge a site na ọnwa Jun afọ gara aga ruo n'oge ebenyekwuru ya ụgwọ ndị lara ezumike nke ọrụ gọọmenti biko gbapụ na ọsọ lebe ọ dị ka ihe ọka ndị praịmarị njọ n'ihi na mkpesa na-enweta n'ụtụtụ a kemgbe e bidoro ihe omume a bụ ndị praịmarị ma ndị ụgwọ ọnwa ma ndị lara ezumike nke ọrụ ọ bụ ndị praịmarị ọ dị ka ha nwa ka ọ kacha njọ n'ahụ biko gọvanọ lebara ndị anya n'ụzọ dị ukwuu mkpesa ọ dịla too much n'ụtụtụ taa. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi alo anyị ọrụ eke gị ahụ ndewo gaa n'ihu nwanne. Ndewo gaa n'ihu. Ọ dị mma gọvanọ ji obi ọma na-ekwu ya gbakọ ya bụrụ ya gburugburu wee ịtụ achọghị mma ịtụ asị mma eji anya na ụwa na-agha izu niile n'elu ka anya hụ ahụ ụzọ anyị hụ achọ ụzọ onye ọbụla bụ ụzọ abịa tewu ka ikwu maka ịnọ na gọọmenti
Antro kwenye idi ukuko. Ade mbaye. Ndewo ya ga no ị na-akpọ oku ka a na-agwanye eziokwu oge niile n'ihi na ọ bụ eziokwu ka anyị chọrọ. Eziokwu bụkwa nọ ndụ ebe okwu ashiwuzi the other one ụnụ manụ. Ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ taa n'ihe ụgbanye bụ Igbo Ezukoo. Ibolachi na nso Ugorji. Ibolachi onye nke m ya gaziri gị no? Aha m bụ Ebere Eshimọlụ. Ọ dị m Ebere gaa n'ihu. Ọ bụ ihe mwute na anyị ga-enwe ndị ọchịchị na-anaghị agwa onwe ha eziokwu maka ha na-akpọ ha Chineke. Na-apụtara na Sọnde gara aga kpọọ Bishọp Obinna ya ekpe ya na-akpọ Chineke. At the end, ihe niile awụrụ achị, ọ na-ewu ihe mwute. Chineke ihe niile a na-akpọ this morning. Ọ nweghị onye ọbụla a na-asị na akwụọla ya ụgwọ. Mụ onwe penshọn ya. Kemgbe 1 year na ụmụ m na-arịa ọtụtụ n'ime polisi ụfọdụ nọ na bed na-akpa nsị asịwụrụ akwụkwọ ga-ebe a ha niile agacha na ka na-asị bịa na obi ọchịchị gọọmenti ihe niile emechaa na everywhere akpụkwa gaa mee ihe niile otu awụ eji agala na pension office agala na head of service agala na ebe niile akpụrụ akanta general office otu awụ eji. Kedu ebe ị nọrọ lezu ike nke ọrụ? Ọwụ ihe anya mmiri akwa n'Imo steeti na ụdị ihe a na-eme. Nna anyị ukwu kedu ebe ị nọrọ lezu ike nke ọrụ? Kedu ebe ị nọrọ lezu ike nke ọrụ? Kedu ụlọ ọrụ ị rụrụ kpọmkwem? Secondary school. Ọ dị mma. Ọ bụ ihe nwute ndị praịmarị ndị lokal gọọmenti ka na lokal gọọmenti onwe ka a na lokal gọọmenti adịka ebe a bụrụ ọsọ agha. Ọwụ gịnị na-eme? Eche na ọ bụ iwu ka a na-aghọrọ ihe a. Chineke mere ha ebere. Chineke mere ha ebere. Na ha nwere ntụgharị. Maka na ụwa ahụ alachakwa emechakwa ọ ga-hapụ uche ahụ hapụ. Ya na onye ọbụla jikọkwa ihe ọ mere onwe ya. Ọtụtụ ndị nụrụ ọdị ihe a ndị a tọziri ịba na ndị ọzọ kere ebe ha nọzi ugbu a ha ji onwe ha ajụjụ. Ọ wee ka ụwa. Ọ dị mma ya gaziere gị nwanne ụwa mara gị mma. Onye ọbụla na-eti ọpị ọkụ akarịa aka ekpe onye nke ugbo abụ onye kpọrọ anyị si na ọ lara ezumike nkọrọ kpọmkwem na ụlọ akwụkwọ sekọndịrị tụtụrụ okwu ugbo a kemgbe afọ gara aga kwụbeghị ya peni maọbụ afọ dịka ụgwọ ndị lara ezumike nkọrọ nke a bụ ihe na-agbawa obi ọ bụ ihe na-agụ akwa gọvanọ biko gbapụ ya ọsọ anyị mara gị dịka onye omemgbe ọ tawara ike biko gbapụ ya ọsọ ga-elebara ndị anya kwụọ ha ụgwọ nwa ha na ụgwọ ndị lara ezumike nkọrọ ha n'otu n'otu ka sịrịkwa n'ibe ha kwuo oyoyo ọ naghị adị mma otu ibe ntị na-ata oge niile dịka nna anyị ukwu Sachidema gị si na-ekwu ya ebe oge niile ntịta ma ntị ata ya ọ na-ewe ntị iwe biko gbanụ mbọ kwụpụ ndị a ụgwọ ha n'otu ka ha soro ibe ha yọrọ ịbara ọ naghị adị mma na ụfọdụ ndị na-anọ ebe a na-ayọ nkwa na ha natala ụgwọ ha ebe ndị ọzọ nọkwa n'ebe a na-ata ikikere eze na kemgbe otu afọ akwụbeghị ha peni maọbụ afọ cheki n'anya ọ bụ ihe jọrọ njọ. Ọ dị ma n'akara Facebook anyị Daily FM nwere ka si nweta ozi ndị a nke si n'aka gị Mommy Pet Humble isi m ụtụtụ ọma Chinonso ya gaziere gị n'ihụrụ anya bụ ihe mere na ndị ntorobịa anyị ha anaghị agazi ụlọ akwụkwọ ka ọ dị ugbu a na ọ bụ n'ihi agwa ajọgburu onwe ya na njọ bụ akwụghị ndị ọrụ ụgwọ na isi ọrụ debata ozi gị ya gaziere gị no Mommy Pet. Eji m nke gị ugbu a HRH Isaiah Eze Nunu HRH agbamewo His Royal Highness ka ha rakwasị gị eze birikwa ọ bụrụ na iwu onye eze nara m ekele n'ụtụtụ taa ma ọ bụkwa na ibu onye eze nyeghachi m ekele m n'egbughị oge isi m ụtụtụ ọma CPC na gị n'isi steeti Ebonyi na-ekiri anyị n'ụtụtụ taa na anyị na-arụ ezigbo ọrụ n'ebe a n'ebe ọ dị ukwuu na ijide ka anyị ji ya gaziri gị no nwanne m ụwa mara gị mma 08150501073 bụ akara ekwentị anyị ịkpọ anyị ugbu a gbapụ ya ọsọ n'ihi na oge anyị na ha kụrụ ọrụ iji gbapụ aka ahịa maka ndị ọbịa kwụ n'ebe a ịbata bịa mee ihe omume ha na nkeji iri nọ n'ihu. Ibolachi ya gaziri gị n'onye nke m MC ndewenu kedu maka ndị ohu ọba ndewo bikisiokwu nke anyị na-ebu n'ụtụtụ a ịgwa eziokwu ọ na-aka mma onye chịrị ọchịchị na-agba mbọ na-achọ eziokwu. Nne m na nna nwere penshọnias afọ iri na ha anwụ n'akụrụ ifu ọbanye nwa onweghị ego a na-ahụ onweghị ego gọọmenti a na-ahụ aga m ahapụ maka ya redio ọkọ ndị mmadụ na-akwụ ọrụ ụgwọ ihe chịrị ime ka ị mara na-ahụ kemgbe last year emeta ego anyị chọrọ ego onweghị ego ọzọ ha nyere ọgwụ
ọbara biko ndị mmadụ ụgbọ ọgbara n'olu. Ọ dị mma nwanne ya gaziere gị nụ MC Chibueze na-ekwu na kamgbe ọnwa ole na ọnwa karịrị akarị ugbu a na nne na nna gị nwetabeghị ụgwọ ndị lara ezumike nka ọrụ na steeti Imo. Dịkwa ha bụ ndị lara ezumike nka ọrụ kpọmkwem n'ụrụ obodo steeti Imo gọọmenti Imo ịnọla ya mkpesa aka nri aka ekpe. Ọ dị m Ifeanyị Ejimka onye si na akara Facebook anyị debata ozi ya. Ọ sị na ya si obi akpọ egbe ma debata ozi ya na ọ bụ ihe na-ewute na ụfọdụ ndị ọrụ obodo rụrụ ọrụ ọtụtụ afọ tupu aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma eburu oche ọchịchị ka gọvanọ na-akpa. Ọ dị mma ọta m ihe dere n'ebe a mana ị na-akpụ na agwa na akpa ndị ọrụ adịghị ahụ. Ọ dị mma si na ọ bụrụ eziokwu na ndị ahụ aka na-achị steeti Imo na-akpọ ghost workers bụ ghost workers n'eziokwu kee maka ndị lara ezumike nka ọrụ ha sịkwa bụrụ ndị ọrụ na-adịghị ahụ anya. Ọ dị mma na nke bụ eziokwu bụ na ihe a bụ arụrụ ala. Ọ dị mma anyị agaghị ekwu na nke a bụ arụ ala ha kpachapụrụ anya na-arụ megide ndị lara ezumike nka ọrụ n'ihi na gọvanọ bụ onye ji ọtụtụ ọrụ n'aka. Ọ dịkwa mkpa na ndị na-enyere ya aka ọtụtụ oge ga na-agwa ya eziokwu banyere na-eme na ọchịchị steeti Imo. Ọ dị mma 08150501073 ka bụkwa akara ekwentị ma tupu nka m gụta nka si n'aka gị Peace meburu isi m ụtụtụ ọma Chinonso na gị si egbe ma debata ozi gị na gịnị mere gọvanọ anyị ji ọ naghị ewe ndị ntorobịa n'ọrụ tụmadị ndị nke si mpaghara egbe ma ọ dị mma oge a ga-ewe n'ọrụ a ga-eme ka ọhaneze mara maka nke ahụ deredu n'oge na-adị eji m aka na gọvanọ batara ugbu a ga-ewe ndị mmadụ n'ọrụ tụmadị ndị nke egbe ma ụnụ ebe si na ha na-emepụta mmanụ na steeti Imo. 08150501073 bụ akara ekwentị anyị. Ị bọọla chi? Abọọla m chinu. Kedu maka gị nwanne m? Ọ dị mma ya gazie. Ọ dị mma gaa n'ihe Chief Mike. Anyị na-atụ apụ ụgwọ Imo steeti eme factory, Imo steeti eme company, Imo steeti eme only ministers. Today they go to Japan, no factory, no industry, no good roads, only no government. All kind of Afuano, Visuano, now only ministers. No, Afuano. I don't take good damage. I don't take good damage. I ọ dị mma ka anyị dobere ya n'ebe anyị ka ntụzi nke Chineke okwu. Ọ dị mma ya gaziere gị Mike maka ikpe ndewo. Ị na-ekwu na enweghị ụlọọrụ mmepụta ngwa ahịa nwere na steeti Imo, na enweghị ụlọọrụ ndị nta ndị na steeti Imo na-ewe ndị mmadụ n'ọrụ kama na ọ bụkwa n'ọrụ gọọmenti ndị a ọrụ obodo steeti Imo ka onye ọbụla lekwasara anya iji bie ndụ. Kedụkwa ihe mere na ndị na-arụkwa n'ọrụ agaghị akwụ ha ụgwọ iji hụ na ego gbasara n'ebe ọ dị ukwuu na steeti Imo? Otu ka na-ekwu ụkọ ego dị bụkwa na akwụkwọ ndị ọrụ ụgwọ ọnwa ha ego dị n'obodo enwe ndị ahịa na-ere ahịa ha, ndị mmepụta ngwaahịa n'ụdị nke ha na-erepụ ngwaahịa ndị ha mepụtara, mana abịa jide ndị ọrụ gọọmenti ụgwọ nkwa na-enweghị ụlọ ọrụ mmepụta ngwaahịa na steeti Imo gahụ na ebe ndị ga-abịa gasa dọrọ ji ka iyi. Bikono ọ dị oke mkpa dịsị mkpa ike na-akwụrụ ndị a ụgwọ ọnwa ha. Biko na-arịọ ka anyị na-arịọ. Ọ dị mma. Injinia Frank Uju Ebelebe isi na aha gị bụ Frank Uju Ebelebe si Ama Awụsa Douglas edebata ozi gị. Isi m Chinonso Bọlachi na gọọmenti ọbụla nwere ezi echiche ekwesịghị ikwe ọ dị mma ka ụmụafọ ya
na-ata ahụhụ na Chineke ga-akwụ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya siri dị n'ikwu eziokwu na echeghị na ụdịrị ihe a ga-esi n'aka gọvanọ Uzodimma na-apụta. Ọ dị mma, nke a bụ okwu ọnụ gị Injinia Frank Uju Ebelebe eji maka na gọvanọ na-ege ntị ka ọ dị ugbu a. Ọ dịkwana mkpa na ọ ga-etinye ihe ndị kwesịrị ekwesị n'ọrụ iji hụ na ndị a na-eti ọpịa kwa n'ụtụtụ taa ka elebara anya n'ebe ọ dị ukwuu, kwụọ ha ụgwọ ọnwa ha nakwa ụgwọ ndị ọrụ ezumike nke ọrụ ha n'otu n'otu, n'ihi na ọ na-abụkwa na onye rụọ ya erie. Ị bọọla chi? Alo, ọ dị mma, ogobele gbanyere redio gị ga-akpọghachi anyị azụ enu. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọọla chi? Hello? Alo, ọ nọ nso Ugorji. Ana m Ugorji Mary. Ugorji Mary, ndị eji m apụrụ ka ọ jee ahụ gbapụ ya ọkụ. Bọọla redio, gbanyere redio gị. Gbanyere redio gị ka nnụ gị ọfụma, gbanyere redio gị. Since April. Yes, coach Mobo. Kedu ebe ị na-arụ? Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Kemgbe ọnwa April afọ gara aga ruo n'oge Jenụwarị afọ kọbitere kwa ụgwọ ọnwa. Hapụzie ndị nke gara aga. Ọ dị mma, ọ dị mma, ya gazienụ. Nke a kwa mkpesa na-abịa ọzọ ugbu a, ya bụ ihe a na-ekwu ụgwọ ọnwa ịgara m ịgha, akwụkwọ ndị a ghara ndị. O kwuru na kemgbe ọnwa April afọ gara aga ruo n'ọnwa Disemba akwụghị ụgwọ ọnwa, mana kemgbe ọnwa Jenụwarị afọ a rute ugbu a ka e bidoro ịkwụ ya ụgwọ ọnwa. Gọọmenti lebara ụnụ ya anya, biko nụnụ ndị nke ahụ ọ bụ jara ọrụrụ steeti nke ahụ bụ jara ọrụrụ arụ, biko nụ ụnụ emenụ ka ọ mara, n'ihi na ọ na-adị mkpa onye rụọ ya erie. Aka jecha butere ọnụ mmanụ, biko nụ ụnụ agbawala ndị aka, n'ihi na ọ bụkwa na ụgwọ ọnwa ndị a, ụgwọ ọnwa na-afụ obi. Ọ bụ gị nweta ụgwọ ọnwa gị ga-afụ obi, tinye uche gị niile n'ọrụ gị, rụọ ya n'ụzọ doro anya. Ọ bụ mejide gị ụgwọ nwa otu ọnwa, ọnwa abụọ, ọnwa atọ, ọnwa gị mbanụ, gịnị mere na ị gaghị ele arụ gị anya mewere ihe ndị ọzọ dị gị mkpa iji nweta ego konja n'akụkụ n'akụkụ. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọọla chi? Ee, Chigbomkpa, ịbọọla chi? Ọ mara gị mma nwanne. Obi dị m ụtọ na nke taa n'ihi na 70% of ndị kpọrọ na nga awụ ndị ọrụ bekee, ndị nkuzi, ọwụrụ ndị ọrụ bekee na ndị nkuzi. Abụghị ihe m kwuru echi, ọmụma atụ m na-enye ejide ndị na-edo steeti. Ana m anụ gị gaa n'ihu. So gọvanọ Hope Uzodimma, gọvanọ ya gbanị na-akwụ na ndị ụgwọ ọnwụ na-afọta anyị ekwu akwụọla ha ụgwọ mana akwụbeghị ụgwọ, ọ dịghị mma. So ya kwụọ ha ụgwọ. Ndị ọzọkwa nyewo Nigerian Labour Congress, onye isi ihe n'Imo steeti, nwanne anyị nwoke chiri akpụ ama onwe ndị mere apis ọ na-abịa n'nkele pụọ ọgwụsọ na ndị eme bifọ o kwesịghị ha ọfụma maka ndị ọrụ bekee. I begin to wonder. Ọ bụ onye amaara ahịa ya na ya okwu onye dị ọnwụ na akwụkwọ ndụ gọbọ nke mmehie ya alaba sịrụrụ adịghị okwu, ọ dịghị mma. Ọ nwere ụgwọ ọkụ nwa ebe ka anyị kụrụ eze na-agha ọrụ ndị ọ na-achọ onye ndụ n'ụwa ahụhụ bụ na hụ na eze mechara kwụ onye eze n'isi. Ọ dịghị m ịghọrọ mmadụ ịghọrọ ndị ọ na-achị. Ndewo nọ ya gaziri gị Chigbomkpa maka atụjọka gị n'ụtụtụ. Anyị na-ekwu na mkpesa a na-enye na ọ dịla too much, na ekwesịla ka onye isi ndị ọrụ obodo na steeti Imo ya bụ Chilakpụ lebara ya bụ okwu anya, n'ihi na ọ kwuru ya n'ubu ịhụ maka ọdịmma ndị ọrụ na steeti Imo. Dịka ndị ọ na-ejila mkpesa ka ọ dị ugbu a na akwụkwọla ha ụgwọ akwụghị ha ụgwọ, ụfọdụ na-ekwu na akwụkwọ ha ndị ahapụ ndị. Ọ dịla oke mkpa na otu jikọtara ndị ọrụ na steeti Imo ya bụ Nigeria Labour Congress ga-eleba ya bụ okwu anya n'ụzọ dị ukwuu iji hụ na emere ihe n'ụzọ dị mma, makwa na ndị a eji ụgwọ ọnwa bụ ndị akwụrụ ụgwọ ọnwa ha na-egbughị oge ọbụla. Na redio Ọhaneze Darlin 107.3 FM Kinegeti n'ụtụtụ ihe ọma anyị bụ Igbo Ezukoo ka ọ dị ugbu a ọ fụlata nkọm tikun ụlọ n'ugbo ka anyị gbapụ aka anyị laghachite azụ anyị aga adịghị wetara gị ihe omume a agba nke ikpeazụ nọkwa n'ebe ahụ ma na-ege anyị ntị.
ọ dị mma. ntụziaka mụtara ugbu a bụ na nke ahụ agaghị adịnwu ire. Agbachiri ahịa ka gbachiri agbachi n'oge na-adịghị anya ga-agbapụ ya anya ga-agbapụ aka ahịa. 08150501073 bụ akara ekwentị anyị. Kpọọ anyị tụnye oke nke gị maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ị bọọla chi? Alo. Ndewo. Alo, ndewo nwanne. Ị bọọla chi? Abọọla m chi. Nụ gị makwanụ? Anyị afọ aja weze. Ya ka jere gị nwanne. A gị na-ebi isi akpọ anyị? Aha m bụ Ekene dịrị Chukwu Nwaneri, onye isi eze akịrị ka nọ na Nnazi, Bekalika gọọmenti Akpọga. Otu a nwanne gaa n'ihu nụ. Na-enyekwara otu egzampụ. Abalị ole na ole gara aga ya n'abalị abụọ na atọ gara aga nọ m Alaba. Otu onye afọ a ma nwaanyị m si ime jezuru achara ya bụ ma m si ndị kom even ego ji azụ fuel onwe chike ma that is otu afọ na ụma, that is 1.5 years, that is a year and a half akwụghị eme ụgwọ. And then onye ngaga gị ọnwụ shọ is na transfer onwegbu kia iwari mpụga no onye ihe ọzọ ọrụ ga ihe dipendere on ego ahụ akwụga ya. And then maybe moto ka ọ zụrụ azụ nwoke ya ma ọ gbalere zụ ma ọ nọ ya na amalite ya. Enyere m onye ego ịnagbanaga n'iwe atamaghị like a question move your line nwanne onye ga-ebuga onye isi ịhụnakwa o jiri iwu ana m anụ gị nụ ihe adịrụ a refu a na-akọ a na-akọ elu a na-akọ ala enyebara ndị akwụọla m gị nwanne m otu awụ isi otu ndị eri ahụ dị ga-akwa iji ime ahịa ihe niile eji ụkọ ọnụ because of akwa ime eji onye ka ịgbalịara ụgwọ ego ma ọrụ gị ọrụ imepe otu shop ọ ga because of akwụkwọ ahụ ọnụ ya ụgwọ ya akwụkwọ n'onwe ya ụgwọ nga ahụ ịwara ịkwụgana ana m anụ gị nwanne na-anyị ụkọ ọnụ to the extent ka anyị ga-ekwuzi nwafu so onye nwuchi m aka ahụ to the extent that onye isi gị wee ego fọm akpa ya na onye ahụ bụ ụzọ shọọ akwụbeghị ya ụgwọ ọgbago ọnụ nwanne infat Chineke eweghị iwe. Ọ dị mma, ya gaziere gị nụ, ya gaziere gị nke nye m ọnụ okwu n'ụtụtụ taa. Onye ji ụgwọ nwa kemgbe otu afọ na ụma, otu afọ na ọkara afọ, a year and 6 months eji mmadụ ụgwọ ọnwa, nke mere o ji bụ obi na-abịa ayọ onye o kwesịrị enye ụgwọ ọnwa, na-abịa ayọ onye o kwesịrị enye ego o ji eri nri. Ọ dị mma. Ọ bụ nke jogburu onwe ya na njọ, ọ dị mma. N'ịga n'ihu ugbu a ka m gụrụ ozi nke a si n'akara Facebook anyị. Esi n'aka Maazị Nnamdi Ejiogu isi Awaka, isi na-arịọ ọchịchị steeti Imo ka ọ dị ugbu a ka ha biko mee ihe kwesịrị ekwesị iji lekọta ndị na-arụrụ ha ọrụ na ọ bụ ihe dị oke mkpa. Ọ dị mma, ya gaziri gị nụ. Nnamdi Ejiogu si Awaka debata ozi gị. Onye Ichime isi m ụtụtụ ọma, ya gaziri gị nụ nwanne m, ụwa mara gị mma. Ọ dị mma na nwa nkeji ole n'olu ugbo anyị ga-agbapụ aka ha, mana tupu nke ahụ ka nara ụka ekwentị nke nabata ugbo. Ịbọọla chi? Nwanne m nwoke Nonso nkwa Nonso Ugorji nụ. Nonso Ugorji, ana m ekele gị. Unu na-agbalị. Ya gaziere gị. Kama na ihe otu ihe m chọrọ ka ime ka ị mara bụ na ọtụtụ ndị Imo steeti ndị wu pensioners, which I am one of them. Mgbe ọ wụrụ si na ala wụrụ civil servant, ha nọ n'ọfịs ha na-aga eme biznes, nsogbu a agaghị adịrịla civil servant. Beta ọ wụrụ na achọpụta gị mgbe mbụ na ị ga-apụ jee eme ihe a ga-achụ gị n'ọrụ. Ma ndị a were obi ha, were ike ha, were uche ha wee rụchaa na gọọmenti ọrụ wee pụtazie ma na-ejizi anyị ụgwọ. Omenala onwe na-ekwunye nye bụ 1 year 4 months I have not received anything.
when I have some children in higher institution. And Ototo 7.3 Darling FM, the People's Radio. Madam, what do you want buy? We make you the shine eye like this. I bet person if you see better baking shop where they sell bakery materials, so you no go use price cut person head. Odilama Nigeria Enterprise Limited. Then they sell all kinds of bakery materials such as Golden Penny Classic Flour, Honeywell Delight Flour, King's Flour, Bakewell Flour, Happy Bake Flour, and Dangote Flour. Then they even sell things like Bois Sugar, Golden Penny Sugar, Dangote Sauce, and all kinds of butter and bread preservatives, even bread improvers like EDC, Dynamil, etc. They are also the major distributor of King's and Mamadon vegetable oil. Now swallow you won't, then get Golden Penny Semovita, Supreme Semolina, Pure Semolina, Honeywell wheat meal of all sizes, oatmeal, plus including all types of vegetable oil and pastas for very affordable price. Their head office is for number 8 of Suji Street off Teklo, Owerri, Imo State. Their branch is for number 13 School Road, Owerri, or Free Zone, Green Roof, Relief Market, Owerri. You can call them for 080-3329-5429. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. What you na? Because I go use one take soap to white. They go use the other one take it all the yamayama jams. But I don't see any yamayama jams for here now. They small well, but they did it. And now why I trust only hyper bleach to take it all of them pata. Make all your white cloths they continue to be white and they kill all the virus and the yamayama jams. What they cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Italian stone cheap coated roof tiles. Easy to install, durable tiles with quality. Resistant to earthquake, accessibility. Wow, it's trending. Luxury Building and Accessories Limited has brought to you Italian stone chip coated roof tiles. Italian stone chip coated roof tiles. It comes in 2 types: Galaxy roof tiles and luxury roof tiles by Peru, with interesting qualities like lightweight, easy to install, economically priced, fireproof, non-cracking, non-tearing, non-calling, resistant to earthquakes, typhoons, excessive heat and cold, less labor. Structure of the steel roof tiles is superb. We have shingle, bond, classic, shake, Roman, Milano, Pisa, slate, etc. With 50 years warranty, the color does not change. What are you waiting for? Go for tiles that can last for you. Durable with quality, Italian stone chip coated roof tiles. Call us on 070-40-333-333. Italian stone chip coated roof tile is my choice. Italian stone chip coated roof tiles, built with quality. Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira per square meter. Oh yes, 12,999 naira per square meter. And for exotic Italian tiles and slabs, marble tiles and slabs, vitrified and ceramic tiles, puppet and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 8 Oxygen Road by Methodist Bus Stop, Owerri, and number 5 Ranges Avenue, beside Crunches Fried Chicken, Enugu, or call us 070-6369-6420 or 0812-2786-535. Maldini Marbles Limited. Perfect finish at an unbeatable price. Why pay more? OneXBet, huge wins from high odds all the way with the fastest payout. Take more of our winning advantages from your deserving bets on all sports. Because with OneXBet, everyone can win. What about you? Visit our website on onexbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. OneXBet. Bets for every taste. Vacancy. Pure Nature's technology needs applicants to